Igbo bụ Igbo, ekelekwa m ụnụ. Nke ọbụla onye chiri ya zere. Ọ ga-amasị m iwere olu Igbo wee gbuo ụnụ, wee kwuo nke a ihe ọ bụ anya anyị, ọ bụ anya anyị. Achọrọ m ịgwa ụnụ ihe ndị bekee na-akpọ seven most controversial religion confusionist in Igbo land, ndị na ndị ndụ ha gwụcha ha ọtọ, ma ha bụ ndị okpukperechi nke na-anọkwa na social media. Mụnwa onye kwenyere ha this number, so m ga-akpọpụtara gị ha aha mmadụ ole ndị a. Na ofu n'ime ha enweta m pikchọ ya, mana m ga-akwụ onye ọ gị mara onye ọ ha niile ga-apụta ebe a ka ịhụ ha. M ga-akọwakwa mere ihe ji wee kpọọ ha aha. Ma a ma amalite na nke seventh one, the seventh most controversial religious leader we have in Igbo land. Number seven, Prophet David Yahweh. Prophet David Yahweh is one of the, for me, religious confusionist. Onye a na m watch video ya. Imam ọwụ onye Sabbath, Imam ọwụ onye Cherubim, Imam ọwụ onye Jew na okpukperechi nke ndị Jew, Imam ọwụkwana nke Christianity. Video ya niile, aka m onye dị taa apịara m onye azụ gaa n'ime mmụọ, aka m onye ike. My brother, if you represent Christ, preach Christ. So amaghị nke ọwa. So for me, he's a confusionist. That's number one. Ịdịkwa entitled to put your own. Oh, if I didn't say the right thing, you are free to say your own. Or six, one most controversial human being bụ onye a na-akpọ Odumeje Ndaboski Bahose. Somebody ama ama owe comedian, ama ma owe musician, singer, ama ma owo a dancer, ama ma owe pastor, ama ma owe wrestler nke ndị ọcha, ama I don't, confusion ke nke ọ I don't know. So it's, for me, it's a confusionist. Ịbịa na comedy, ọ nọ ya. Ịbịa na wrestling, ọ nọ ya. Ịbịa na dancing, ọ nọ ya. Asị m na onye bụ pastor agaghị ama otu esi adị agba egwu. I didn't say so. Asị m na onye mabara ama eme comedy, mana na idea ị ga-eche ekele comedy na pastor ya ele nke ka abịakwa na ọgwụgwọ nsọ nwa na-agwụ abịakwa gị. Ah, onye ọbụla si na ọka mma eme miracle, you don't come and boast about miracle if you are of God. Onye ga-agwa m the miracle o mere last, I am the most Bahose. Hey, I know the type of power I'm using. I'm using the Ganduje, Ganduje, the Ekespepremende Palande. I don't, na so the man is in confusion. So we need to know where he's coming from. Ihe hụrụ ka o si agwọ ndị ọrịa nke ya, eburu mmadụ atụọ n'oche ọrịa. E nwere onye mgbe ọ gara Indonesia, ma younger brother nọ ya, nwa okorobịa nwere ụkwụ, ụkwụ gbajiri, ụkwụ, asị ka ekpere ekpere maka odu odu ha eje were ewere mkpara aka ọsọ gịnị pịagide this boy n'ụkwụ, pịagide ụkwụ aza. Up to that, ụkwụ aka na-enye the boys. Is a confusionist. Na me talk am. Ana m video mere, so onye ọbụla mere video about it ya, watch that the person ya eweta onye atụ na gịnị ọsọ ọsọ atụ santori ya, ya finish onye ahụ, ebi onye ahụ ya bịa ya gbuo m ka m. Okay, number five confusion is onye a na-akpọ Master Prophet, the CIO Master Prophet. Master Prophet is so confused. Imam ọwụ onye Biafra, Imam ọwụ religious leader, Imam ọwụ traditionalist, Imam ọwụ onye nọkọta eburu ose ọjị ka ndị tradition emekwasịkwa gị na e nwere his own religion nke ya. Imam nke Imam kwara ma ndị Jew, Imam ọwụ spiritualist, ndị occultic group. Hey, confusion ya wa a na-etinye aka. That is me. Oh, my friend o ha may send kwara video a si na onye m kpọrọ ya, ya mekwe nke kpọ m, we go see somewhere. Okay, number four, e nwere nwaanyị a na-akpọ Ijele. Nwaanyị ọ na-awa awa. Achọrọ m ka nweta picture na Facebook, enwetabeghị, ma nweta ya ama eti ya. Ihe m ji kpọọ ya confusion, ọ na-confuse ebe asị gị na mmụọ ziri m ele ụdị mmụọ ọ mmụọ Chineke, ọ mmụọ a gwara ka mmụọ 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 ji ego ozi. Kedu ụdị mmụọ? Gwa anyị ụdị mmụọ na-achị gị. That's one. Number two, onye ọbụla na-agasị a na-arụ ọrụ, a na-arụ ọrụ, a na-arụ ọrụ is a confusionist. Onweghị dịka ịrụ ọrụ kpee ekpere, gwa Chineke okwu. Onweghị dịka ịrụ ọrụ. A ga-arụ gị ọrụ mmụọ, a ga-arụ gị ọrụ nke ọ na-emekọ ọrụ mmụọ, ọrụ mmụọ. So ọgwụgwọ nọ na-eme ọgwa ihe ndị cherubim na seraphim Sabbath ya mute mee ya fully. Ọwụ gị na-eme ka ewu Pentecostal, ewu ụka ihe mmụọ. So for me, I dey confused, so I am tinye ya here. Number three, another confusionist, Bishop Omenala Matthias Ezeaku. Matthias awụghị onye omenala, but ị na-eclaim omenala. Ọwụkwana onye, because isi m na-ewe onye omenala. Ndị omenala nwere ka esi eme n'omenala. I believe in omenala. Omenala anyị wụ nwoke na-alụ nwaanyị. Omenala anyị wụ egbe bere, ugo bere. Anyị nwere ọtụtụ omenala. Nwaanyị a na-awa ọjị, nwaanyị a na-abụ eze, na ọtụtụ ihe dị. Ihe ndị a bụcha omenala. Mana omenala nke a, oge ikuru nwa gị gawa na hall, otu ndị ụka si eme, ndị nwa ọkọ na akọtọ na-eme ya, eko nwa mee ya, ọ na-eme dedicate nwa na altar, ọ na-eme ya confusion. Ụbọchị Sunday gị gada ya hụ ụbọchị ndị mmadụ gadara na Wednesday, ya eme video ụnụ na gada na-akụ aka, "Jesus share." But emekwa gị gada na Sunday, ị kwesịghị na gada at all, at all, because ihe a na-agada na Sunday, Wednesday, ị na-akọtọ ha. Ọ omenala nke ha, but gụwa na-eme nke ha, na-akọtọkwa nke onye ọzọ na-eme. My brother, iwu the chief confusionist, nonsense human being, Matthias. Last, let me go further. Number two in my list, hey, onye nke a ọnọdụ onye nke a gụnwa ga-eme agree na onye ọwụ kajad, hopeless, adulterated, nonsensical confusionist. Onye ka m na-ekwu kesi ahụ? Prophet Seer. Ọwụghị Christian, ọwụghị traditional religion, ọwụghị pastor, ọwụghị prophet, onwe ebe mụrụ na confusionist. Onye si ya wụ pastor, ọ dị against Christianity, yet you gather in a church, ana ndị mmadụ offering, ana ndị mmemme, ndị na-anakwa gị na-akọtọ ha na confusion. Kedu ya ama m ebe o si echi n'ụwa ka that tall boy toro ogologo na-akọ ya ji ihe jiri ọnụ? Most of the thing ọ ya gwara unu na King James Version na ndị ndị eze ndị England, queen ha, na ha wadere King James. Ọwụ ha wadere King James? Go and google it. Ọwụ ha wadere King James? King James was written by scholars and one bishop. They gathered together depụta. Mgbe ha na-ede ya, onye nyere ha ọda ka ha dee the King James wee nwụọ. Mgbe ha nwụsịrị, ha pụtasị the King James wee bịa rigo na throne. Queen Diana, I think Queen Diana that time died, ka onye abịazi rigoro n'ọchịchị. Ma ọ rigoro, the same King James that took over from the nke nwụrụ anwụ asị ha continue with the project. So ha dị very happy na ọgba ọkụ that vision of idepụta translation ahụ anwụ anwụ. To honor him, to appreciate him, ihe kpọrọ ya King James Version, launch ya. But ọ si a na-akọ ya ko iri na King James dere ahụ Bible, translate the Bible. So many ana ekwuru the confusion ọ na-ecreate. Ọ na-akọtọ ndị na-ebu amụma. Ya nwekwa na-ebu amụma. O nwere amụma o buru cause trouble na South Africa, chụọ ya ọsọ, ya gbadatara ala Igbo, erizi ndị mmadụ gbugbu. Mgbe ya kọtọ ndị politician pụta, onye nwa na-ekpere ndị politician ha ga-ewin election. Very confusionist. Ele o nwere mgbe ụfọdụ ga-ya ebi ya eyi, ọ ga-eyi shoe, ọ na-agakarị with white, red. Ọ confusionist na me talk am. Then the father of them all, the father of them all, which is number one confusionist in Igbo land, onye si awụ onye eze Jizọs akara socho, the father of all the men ekerọrọ eke na ahụtụm the ex na that guy wụ confusionist. O doro anya na onye awụ pastor, but why are you claiming onye eze Jizọs? Imam ọ na-eme method ndị Roman Catholic, imam ọ na-eme method nke ndị native doctor, imam ọ na-eme ka ndị Pentecostal arụ ọchọ dịka Pentecostal enwe order different every day na mmiri na-asa ụmụ nwaanyị na ụmụ nwoke ahụ ha gbarakọta ọtọ so na line akụkọ ọ na-akpọ ntu afọ na-akpọ ntu. Confusion aghara aghara. Enyi ya, can you just be one place? Onwe ha karịa otu a akwa ọkụkọ ha na ndị otu ha na amara na ha dị wakiricha abụ ndị line native doctor. Ọ bụghị nọ ebe a, ị nọghị ebe a ka asị ka ele aha ya bụ waja waja waja. Ụkwụ ya nọ na Sokoto, aka ya nọ na Maiduguri. Onye eze Jizọs nke gị, you are confusionist, eze ndị confusionist. So these are the seven people m ga-akpọgoro for now. Enwe ndị ọzọ ịma, biko dere m na comment section. Anyị jam ọzọ ma chepụta ha. Ma ya ọbụla ụnụ chọrọ ikwu na video gbasara kwuo enyi ya, ekwugo m ya ekwu. Onye si nọ m kwude ya ga-akpọ nke dị mma. Udo nke m onye nwanyị dịkwara ụlọ. Ka emesịa.